Igbo ndị ọma eji eje mba daalụ nri nna anyị chịkọtakwa ọzọ eji m n'aka na isonyela anyị n'obere ezumike nke anyị ji ejeje dọbiri ya na masị gị daalụ nri na ka iwere anya gị n'ime igwe onyonyo gị ọ bụ na ị ka na-esonyere anyị esonyere ọ ka n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn wee ebe anyị na ihe emume nke anyị na-eweta ego ugbu ahụ nke a na-akpọ ihe na-eme n'obodo ndị ka na-eweta ego nyawo ihe wụ iche okunye nọ maazị Ụwaọma Afrịka anyị na-abụ ihe nọ n'ọgbọ anyị na-abụ kaptịn mkpanya wụ ụgbọ aga n'ụbọchị nke taata anyị agatabeghị aka nke gbọ nna ihe a ga na-ekwu maka anya asa na-ekwu o nwere efu ọzọ bịa gbata m n'uche o nwere mbọsị nke nna nsi Oshodi mee ka ma ọ na-agafete n'ụsọ ebe Army Arena complex aka ngafe oho na ndị ụmụ ikolobịa kwụchana yichaa akwa ojii awụghị yunifọm n'ịmago dịfụ ka igolu polo jiri akwa ojii o nweghị ihe edeli ya n'azụ mbezi ebe nene ha jidecha mma awọkwa obere mma n'ọmụma oge ndị eji asụ ala kecha anya akwa red n'ọnụ inezi anya na-akụ ndị nke ọzọ dajanacha n'ụsọ moto jidecha nnukwute ogologo egbe kecha anya akwa red nọ na-asị na ka o si wee dị ịma na polisi a na-ekwukwo n'okwu polisi lọs ebe anyị si ṅomilie from England mgbe ndị ọcha colonizere anyị mgbe anyị nwee kọtụma na-eme kọtụma emecha anya mgbe a initiate ye police force na Nigeria ka e wee nwee ike na-echekọnata ndụ na akụnụba ka ekwana ihe ejizi mmụọ oke eme na nke a ha na-akwa na-eyi uniform mgbe ọ na-awụ kwuo gị na ha enweghị ngwe eji malụ ndị wụ ndị a nke ụdị isiokwu bụ ịma a gwara anyị na ndị anaghị abịakwa ọzọ tụmadị ruo mgbe a ga-akwara ha ya bụ uniform anya nọgidezi bịa hụzie ha pụtazie n'ụdị mmụọ ama m ma ịhụtụla mmụọ na-akpụ dunkulu ị na-elu dunkulu anya maka onye na-ekpo udunkulu abụghị ụdị mmadụ dị otu dị ndị nwere mba obi ịma na ya gbara m agba ọnwụ ndị dị otu m dị gbaa nwee obi keliwe Nwachukwu gị na ibu eme akpabisi ọnwụ ụdị ndị a na-ekpunye ya bụ udunkulu ma bịazie na-ele mmanwụ na-ekwu okwu ihe awụlụ nke a na-akpọkwa okwu mma na-eji venụ mma ọnwụ ya a na-agba Igbo na-asụ n'olu na-ajụ ebe ihe a onye ji otu ihe ibuzi mma ma ajụ ọ ghọọla dinta maka ọwụ dinta onye na-awụ ya gawa n'abalị ya eburu mma burukwa ma egbe ya gwazi m ka onye uwe ojii ga-ejizi ebuzi mma jiri ma egbe kechaa anya akwa red ha lechara anya ama m ofu onye mụ na ya na-ekpekọ n'otu ụka ha kụrụ nwa amadi ahụ kụpụ ya eze ị ma na anyị gagide ije gwa ha na onweghị ihe nwa amadi ahụ mere ha sị na ihe anyị ga-emekwa anwụ na anyị agaghị ịkwụ 50,000 naira tupu ahapụ nwa amadi ahụ jụzienụ m onye na-eri ego a ọ bụghịkwa na ọrụ unu na-arụ adịghị mma ọ pụtakwa ha na iwe yiwere unu adịghị mma kama meenụ na ihe ejiri yiwe unu rụghala ọrụ ejiri yiwe unu dịka anyị nwụ ndị nta akụkọ ọnwụ nta akụkọ ọnwụ ihe anyị na-eme anyị anaghị ahapụ ya eme ihe ọzọ n'ihi amarala anyị dịka ndị nta gịnị akụkọ amarala gị dịka onye SARS onye na-ejide onye omekome ndị unu na-ejide ọwụ ndị omekome maka mgbe ụfọdụ ha nọkwa ha na ndị omekome abịawa ha eripụ anaghị ahụ ha mba na-agwa gị na egbe enwere ezu ụfọdụ asị gị na ha enwe fuel na moto na enwere mmanụ petrol anyị ejije chụ ndị ajide ọ dị mma Igbo ndị ọma eji eje mba anyị ka na-ekwu maka ihe gbasara SARS ihe jikwa na-ekwu ewu maka na onye jeli n'ime afọ tụnye okwute elu ịmala onye nya bụ ihe ya atụta ọzọkwanụ na ihe niile a na-egbukwanụ nwa mmadụ buru n'afọ 9 months ma ndị nke a gbajiri ụkwụ o nwere nke nọ n'ọha nta akụkọ na-ewu n'ọha nta akụkọ mana nya nwa mmadụ okweghị akpa afọ ọ sị na ndị nya ndị a na-akpọ SARS ha bịalụ bịaba saachị anya mmalụ ihe ndị ma nwe ka o si dowe ihe da aṅa bịa ohe luzie ka ha bịa gbanibe egbe elu ka anyị nwakwuo okwu ma ome ọdaṅa si onye nke ndị nke nọ n'ebe ụzọ ma wee bụ ọdaṅa sisi gba egbe na Chineke mere ebele ọwụ na ọ nwere iPhone 8 ọ kpọrọ afọ o tiri n'elu akpa ọwụ n'ebe a ka mgbe egbe jeje kwana m ọwụzie na ya nwoke okwubela afịa mana ama m na mgbe na izu ụka na-aga o nwere ike kwuo afịa ọwụzie na emeghela aṅa mgbe egbe tụ ya ome aṅa onye ahụ awụrụla na onye nwụrụ anwụ ya hụrụ na mmadụ nọrọ ọnwụ ya nwụrụ nke Igbo na-asị ị ga-anọrọ n'ụlọ nọgide ọnwụ onye na-atọ gị na ọ ga-anwụ anwụ ka ibe eziokwu ị gawakwa n'ọhịa were mkpochi ụzọ ịmakwa ihe ga-apụta ihe ga-ezute mepụta ihu n'ijiji ụfọdụ na-akpọ mkpochi ma ụfọdụ na-akpọ nsị na anyị na-ekwusi ike ma ọ bụ na anyị bụ ndị ekwuru ekwu mgbe unu kwụsịrị imewe mgbe anyị ga-akwụsị ikwu nke bụ eziokwu bụ na onye sị na nwunye di ya agaghị eje ahịa ya ma ọ gaala n'ahịa agaghị m ejikwanụ na ofu anya pịara nwunye di m hapụkwana ka ọkọ n'anya nke ọzọ
agaghị m ejikwa ka hapụkwa ikwu nke ahụ bụ eziokwu. Unu rụọ ọrụ ọbụla bụ ọrụ unu, nsogbu agaghị adị. Iwe yiwere unu ọ bụghị na anyị anabataghị ya. Ụmụ Naijiria mere gịnị nabatara ya, mana rụọ ọrụ nke ahụ bụ ọrụ unu. Maka na ha ekwela ya ugbu a, onye na-agba ọkwa mmadụ gburu ya n'afọ. Onye na-agba ọkwa mmadụ gburu ya n'afọ. Onye na-ebu ọkwa mmadụ zụrụ ya aka. Nke na-adị ewute mba na mmadụ ga-agacha ụlọ akwụkwọ gacha mahadum pụta ụbọchị ọ họpụtara were faịlụ ya na-agagharị ebe ọ na-achọ ọrụ ha nwụchiche gị okwochịkọm ịghọọla onye ohi. Ọ bụ nke kwesịrị ekwesịrị. Rụọkwanụ unu nke kwesịrị unu ịrụ. Mana ụwa ọma Afrịka ọ dịkwa nke ebe mmiri si baa n'otu bụrụ n'anya nke m masị m mụpụ. Ọ dị m ka anyị ebidogwo daa masị m mụpụo ife ọ ya ememe ka obodo dị mma aka masị etelegwoda ihe ọwụna gbasara uwe ojii n'ime obodo anyị bụ Naijiria. Ise gịnị? Etele ha etele. Maka gịnị? Chelo na ana m abịa. Uche onye adị ọjọọ ma ọha krasị ka anọ. Asị m mụpụo anyị ebugodo ụzọ eweta ihe gbasara uwe ojii na Naijiria etele enye ama na onwezi ihe dịka uwe ojii. Emenye onwezi ife dịka uwe ojii achọ ndị Boy Scout ya na ndị civil ndị ede enwe egbe Boy Scout ma ndị Boys Brigade ekpu ihe batin chelụkwa ana m abịa ekpu igwodo ha osisi ha were gwodo osisi ha akpaghalịva nkịtị na abụ akpaghalị iwe wee bidokwazi maka ọ dị m ka ebe ihe anyanwụ ihe na-esi wee lue maka ịnene ndị uwe ojii anya ọwa ha nchaghị ya mahadum. Ọ na-eme onye lue isi sekọndịrị skuul pụtara ana ilu ije polis kọleji menye 6 months mee nwa awọ jọmpụ na 6 months ma ọ ka esi agba egbe epụta enye gị mgbe egbe kwa uwe ojii kpụ ihe ụfọdụ ka ya emezi nenecha uwe ojii nke ha yi ọ na-acha ntụ ntụ ị na-asị nke ahụ so na ndị uwe ojii nwa na-ekwu okwu so na ọmụmụ kwuo nsị etele ma SARS ụmụ uwe ojii nkịtị etele onye ọwụ na nkịtị na-abụ mpụ na alụlụ a na-akarịa ha akụ etelecha ebido n'isi wegharịa n'ọlụ mgba chelụ nụnụ ebidola anya n'isi mgba na-ebido n'isi ewegharị n'ọlụ o nwezi ihe a na-asị outline ya rules and regulations ha enweli ike ekwesịrị abịa n'uwe ojii ma ụdị a na-asị na gọọmenti checks and balances enweli checks and balances wuo onwe ka isi mee ụdị a na-asị 3 arms of government nke nwe legislative executive and judicial ọwụ onye a mee ibie enene enye tupu ime ihe dono enwe onye nọ n'isi ya enene ma ihe imekwana ọ dị mma mgbe esi na amewe ya ọ dị m ka nyawo ihe ya esi na adịlụ ga ọgbọ na onwe ka ihe esikwa ya esi na-emete emewegwoduno nke anyị na-ekwu ebido ya n'ụdị ahụ ya bụ na ịkwanyerela ha ahịa ka m gwa gị ihe bụ na ịkwanyerela mmadụ gbaa ya etele ha ya nasịsị na ha egbere ka m na-ekwugosi gị ya bụ na ịkwanyerela ha ahịa ọkwa nchọrọ ka ịbatakwa ọzọ o nwere nkunu na-akpọ tipin enyenu nga ka azụ ọkwa ị na-ele isi na onye a na o kwesịrị mba amene anyị ebido n'isi ife na-ekwu na ebe gịnị n'obodo anyị abụ Naijiria echiche nke gị dị mma maka na gịnị mpụ na arụrụ ala n'omekome abaala ụba ụmụ ihe ndị anyị na-ekwe agaghị adị iche ọ dịkwa ka mụ asị gị m na aga enwe ha ka achịkọta ha niile gaa na Sambisa Forest ha je lụsoba ndị ọgụ ha ga-alụso nwanne ahụ ha kwesịrị ịlụso ọgụ ọnwụ ya awụ nke mụ ọ ya akali mma maka inene ka ha sizi ihe niile ha na-achọ ọ bụghị anyị bụ ndị ahụ ụmụ ndị a ha na-agbagbusiri anyị ọ bụghị anyị bụ ndị ahụ isiokwu bụ na ọrụ ha ihe ejiri nyiwo ha mara mma mana ihe ha na-arụzi jọrọ njọ ọjọka ọ bụzighị ihe kwesịrị omume elu asị na ndị nwe na-eme na ụmụaka ndị na-eji igwe ọgbara ọfụ a egwu ndị mmadụ chendum n'ọka ọwụlọ ndị a ka ekwesịrị ile na-achụ ndị ha kwesịrị na-achụ ndị kwesịrị na-achụli ụmụaka ndị a EFCC ọwụ ha maka ekele ọlụ eke ọwụ ya elue abịa na ndị iwelu ụgbọala daa iwu ndị ejideghị awụlụ ndị road safety ma vehicle inspection officer ndị VIA VOA ka ọ gịnị ọ ndị nke ekwesịrị ilu eke chọọ ọlụ eke elu enwe ka esi na-eme na ndị nke emebe achọba ndị na-achọba ndị road safety ma ndị yelo ndị nke yelo na-eyi akwa na-adịka iwe na-enwekwa ha nke ahụ na-akpọ ma na-emegbodu traffic police ndị traffic police onye ọwụ na ọhụ na ọgọdọ eke nsị ama na nke awụ nke ndị a na-alụ ka awụlụ nke ndị a na-alụ ọ dị mma igbo ndị ọma eji eje mba anyị enyegwu unu nwa obele ọpụdeti ma ịgwacha ndị na-asụ n'onu ndị tasị gị na ọpụdeti n'ihe gbasara ndị uwe ojii anyị ndị nke agalaba a na-akpọ SARS ebe ọzọ anyị na-achọ itinye aka wụ ihe gbasara asọmpi egwuregwu maka ịnene ka nyawo ihe si dị fụ na Premier League nyawo ihe ọgbawogo na njedebe asọmpi ha ka nweziri n'aka ya ji nwee ike chịkọta anya Premier League amala ndị ya etulu nkọ n'ihe gbasara anya Premier League oluozi mkpụrụ maachị 4 2 na ofu ịnanakwanụ ka o si aga efu na Liverpool wu ndị nọ n'elu nya tebụl ha na Manchester City agbagonu nke ha gba afọ na mbọsị gara aga ha rigolo ụfọdụzie ha ofu maachị ya eme ha gba
mana maachị aka ha gbakwa wee ligolo ọgwakwa obele ife ụmụ nwanne anyị nọchitere anya anyị n'ọfụma n'agbanyeghị na otu egwuregwu asọmpi egwuregwu Leicester City ha luzuru n'aka Manchester City mana ine na nwanne anyị nwoke wu Wilfred Ndidi nyanwa amadi ọsọla asọmpi dị iche na mbasị ya so onye bụ asọmpi egwuregwu nyanwa amadi ọ gbara ezigbo mbọ ọ gbara n'ezigbo mbọ inenekwa nwa amadi onye nke ewebata na second half kelechi ihe a na-achọ ndị awụ ndị gbagasịrị ezigbo mbọ gbọnna amanụ m ndị na-alụela aka ya ebunye Champions League a na-afa alụtụ aka na Champions League ka isi ekwu ihe gbasara Champions League asị na m na-ekwuli ihe ọ bụ ndị nke m ote hụrụ m awụmeda ha dị Liverpool nwanna anyị chọkụsị gị ọhụhụkwanụ nkwọ ya awụrụ na basikụlụ m efuola ma ọ ya gbapụ na taya awụmeda ha dị Liverpool maka ọ dịkwa ka m ga were aka m buru ya bụ bụ na-abụ ụlọ bụ na-abụ anyị mana ọ ganaghị adị isi maka ahụlanụ m kesịrị n'ụsọ ọnụ ya bụ mpi n'ụbọchị gara aga ekpere m niile na-abụ ka agbatatụkwanụ ma ọ bụ dịrọ mana na-ama ata ihe niile ahụ bụ dike abụọ nọ n'ọgbọ ịma na ebe dike na-abụ n'ụlọ ọgụ afịfa na-ata ahụhụ ya mana ikwukwa anya njikwa nene gị ikwu na ewu Liverpool fa na-enye okwu ogo mere m ihe na-eme m ị na maazị na nwụba ya Munich unu bebe ntịtọli ya ma nkịtị na-abụ naba ọkụ unu mgbe ntụ wọm Afrịka ọgụ ịtala akwụkwọ oche eze gị ọ dị mma ibugo ka nke a si na-aga eneghị anya o nwere ike mgbe ada emechi ihe niile a na-eme ọ bụrụ Manchester City bụ ndị ya idifend n'anya Premier League nke ha bụbu gboo enwekwana ike eme nwe ka ha si luo galịpụ na asọmpi nke ikpeazụ mana ịma na asọmpi egwuregwu ya Manchester City ya asọ wee kpu ihe anya wee okpu mmeri wo awe ka ha ya eje gbanye match ịma na awe match na anya na ife na-akwụ maka ndị ụmụaka ahụ ịmatakwala ihe ha na-eme ndị na-ala ezumike ụmụaka na-achị ịgbada relegation ụmụaka na-achị na relegation ọ dị aka onye emeluo ha eweta ihu eji anyụ nsị tadochie eze alụ gba ndị bọọlụ mana ọ dị mma ka anyị dobilikwa nwa obere ezumike ọzọ anyị chigata agwa m unu na ihe anyị bụ bịa n'ọma ahịa nkịta akarịrị akarị ọmụ na ụwa ọma Afrịka ka nọ n'ọgbọ na-eme okwu onye mana ya na-abụ nọ isi nọ n'ubu aka anyị na-abịa ka anyị dobiri nwa obere ezumike anyị chigata azụ anyị akapịala ya okwu ọnụ na-aga sonyela na anyị